n'aka neni ife bụ ọgaranya ọ bụrụ ụdị mmoto ị na-agba ya bụrụ ọdụ ụlọ ibi n'ime ya ọ bụrụ ya ka eji ama ọgaranya ka ị malụ ibe eji ama ọgaranya bụ eyi mmadụ one ka ị na-enyela aka mmadụ one si n'aka ga-eli nri ya ka eji ama ọgaranya ka ị malụ ịkpata ego n'elu ụwa Chukwu gọzie gị lote ndị so gị na-azụ oyi maka Chukwu na-agọzi mmadụ agọzi iwe gọzie ndị ọzọ ya mụwe okokoko ụmụ Igbo na-abịa m ọzọ oyi nke onye jiri nye azela unu eziokwu Igbo ka anyị na-ekwu ya mụwe okokoko ebe n'ebe n'ije ebumo odumọka ije achala ogidi ife mbụlụ ka mụ na-ekwu oyi ụfọdụ batala ego tata mana ụmụ nwanne fa nọ n'afụfụ ndị agbata obi fa nọ n'afụfụ ife na-esili ụmụnna bụ ike ibulu saili na-agaghalịga ibulu ego na-apụta akwụgharị ile na klọb nwa mmanya 1 million ilue na klọb ife 2 million naba mana nne na nna gị nọ n'afụfụ ụmụnne gị afụfụ ụwa nọ na-anyụfe anya mmadụ one ka ị na-enyela aka oyi ọ ga-akara ibe iji azọ ọgaranya mmadụ onye si n'aka ga-eli nri ụmụ Igbo na anya bụ ajụjụ mụ na ajụ oyi ihe m uwe okokoko n'ije enu oyi onye gbata ego n'elu ụwa oke n'obi ebele ka ị malụ ozie ndị so gị n'azụ ozie menụ nọ na striti nyeva kọntasị kafa gụnye Igbo nya bụ ife mụ na yọ maka na nna m gwalụ m si ụmụnna nwezuwa akụọ ya bụ n'ilo na siga na ewelu ha ọnụ na-ekenezi igbu olu m pampampam mụ nwe gbu olu gị pampampam onye ọbụla ejebela onwe ya maka akpatara akụ bụ ịtụgbụba ọnụ akpatara akụ n'elu ụwa nwanne m na ọnya na-ebu ịtụgbụba ọnụ ya m nwoke okoko ọgaranya ụwa na ọ dị ụzọ o nwelu ndị Chukwu gọzielu fa gọzie ezinụlọ fa ịbata ebe fasi pụta ije falụlụ ụlọ dozizi enye ọfụma ịtala ọkụ n'ebe niile fa gbapụrụ mmiri itinye ọkụ weda nepa dị ọnọd mmiri anwa nọ na-agba ụmụ ogbenye na-aṅụlụ mmiri a na-agọlụ n'ọyịmọfụ ogologo ụdị ọgaranya nwa ka anyị na-achọ ụdị ọgaranya nwa anya ka Chukwu na-achọ Igbo na-enu ndị nọ n'ọgbọ ndị bụ n'ọbata obodo ekwelụ Igbo na-enu ndị nọ n'ọgbọ ndị bụ ọbata Igbo ga-amalụ ekene ụmụnne m wei ndị Chukwu mela ọgaranya na nwa gbanwe na-enyela ụmụ ogbenye aka ọlụfa na alụ n'oriri nne ndị bagbogo si n'obodo oyibo gbanụ n'ebe anwa bido ime ọfụma ya ka ngwale ụmụnne m anwa ego ụnụ nwa nọ mma ndazi ada ọzọ ịgbata ego nyelu mmadụ aka nwanne m wo na ịmara ife chi ga-abụ sachikwado obi mma udogwa agbabata na ọkịja mmanwụ agbabata na akụ ga-abatago agbabata na akụ ga-abatago ọkụ etili m n'obodo agbaba ghalaghala wee ga ekene ebe akụ agbata oyi ụfọdụ ofe ga-ejuba m ajụjụ kedu ife njikwa akụ agbata n'egwu mwezifa ga-enu m tiyo na mụ nela akụ agbata anya n'isi wee kwa akụ ka otu n'obodo
Tulugo n'isi akwa bata etugo ude ego aka bata bụ elibe agwụ maka nọ na-enyela ụmụ ogbenye aka onye ga-agụnya nwa ji karịa ndị obodo obodo oyibo erike kpata lulu n'ebe anwa na-emepe ọfụma akwa bata igbo bụ odogwu zachikwa adọnwa obi nwa oyi akwa bata na akụkọ abatago akwa bata igbo na akụkọ abatago akwa bata iso na mmanwụ igbo na-eti akwa bata iso na ndị nwanyị ji ebili akwa bata ọkịta odogwu nnekwu mmadụ nnekwu odogwu akwa bata kenelu m Tulugo kenelu m Tulugo sadesi mmadụ nwezi ukwu Tulugo nwe onye ihe ala odogwu Tulugo na ịbado mmanwụ Tulugo na iso n'odogwu eze ọmọgọ Tulugo odogwu Tulugo na ndị kọdụ na-akpọ ọkwa na 5th of January 2023 odogwu kwala ọbịa nwoke anyị bụ ebuli gbaluwe nnekwu wee na-esi adụdụ nọ na nkili ego dị ọzọ ka mmiri n'ihe ala ụmụaka na-ekpoke ego ndị agadi nwaanyị na-ekpoke ego ndị agadi nwoke fanja na-ekpoke ego ụmụaka kpokesi ego wee nwelu nwayọ jee kwụọla onwe bụ ụgwọ akwụkwọ o melụ na be Tulugo odogwu Tulugo n'iso na mmanwụ Tulugo bọndụsiri karịa Tulugo nwanne onye mma na ọ ga-eme tupu etube ego gị ụda ego tupu etube ego Tulugo gụ ego n'isi Tulugo na ego gị ju n'isi Tulugo n'iso na mmanwụ ka njebe isi eke ọkịda aja eke na-akụbi gị achifu Barnabasi nwa asụ dị ugwu akụbi gị n'ọkịda odogwu akụbi gị nwa ọkịda mmanwụ akụbi gị n'iso n'ife na-eme akụbi gị na onye ma gị ma mmadụ ise obele nwa bala akụ na nwa ịbala akụ nwa obi eji ede akụ eli oyi ọdụmasị ife me na akụbi gị akụbi gị onye mmemme ọ dị na nwata bụla eze akụbi gị na ife dị mma ga-akpụ n'iru oyi igbo na-enu ndị anyị na-akpọ n'egwu afa bụ ndị ọgbata osu oyi maso na ndị obodo ji bili maka mmadụ ga-eji wee karịsịa akpọlụ mkpọtịrị wise men ya bụ mmadụ ịtọmala ife ofu efele kafa ji eli nri ofu kọpụ kafa ji aṅụ mmiri ife dị mma ka anyị na-ayọ Chukwu onye gbasi ego nya mebe ọgọ ọ bụ unu na-emela odumerike ọnya kazi ka nke na-ebe enwela m ọla ọjọọ enwela m ọla edo egwu ka m ga-etili ụmụnne m oyi maka na onye na-eme ọgọ n'afọ ọgọ maka na onye olu maka ọ na-eji ọjị n'iru nye m uwe okooko nyenụ n'ụbọchị anya na-agụ oyi emebe amala odogwu ibe onye menwulu ka ntelụ ibe onye menwulu nye aka ntelụ maka na ejiri anụ etinye azụ n'ofe akwa abata ọkịta odogwu akwa abata igbo niile nnekwu mmadụ nnekwu odogwu ịbụlụ nnekwu mmadụ nnekwu alụsị Tulugo n'iso na mmanwụ Tulugo supermarket oyi ilue na totalụ n'ihe ala ebe ngwaji ife niile na-eme ife niile dị na Tulugo supermarket